eze chievo chukwu na dịka ogbe ọgụ ogene ka eji achị izu mmụọ ogene ka eji achị izu mmadụ ogene ka eji achị izu alụsị ogene ka eji achị izu ọgbanje ogene ka eji achị izu ọgụ igwe chievo dị n'ụlọ sa anya ndị bụ anyị kere ụtụ dịka ogbe ọgụ ewe dịka ekene ọ ya bụ na nkwa nwanne asụ ka onye ọbụla zoli nke a na-etu ewe na-asị gị na nwere ihe ọzọ anyị wetara unu nọ ka unu folo otu nwa amadi chief engineer Emeka Okonkwo si wee celebrate ịgụ arọ 2024 n'ụmụnna ji unu ma high profile politician the president Soludo campaign team the ex-dunukofia chairman Ex-dunukofia what is that Sunday? I'm the MD, present MD Artma, Anambra State. I will know that I know who I'm going to high chief. Engineer Emeka Okonkwo, Odogumu Naji. Watch your toast where you did 2024. Yeah, but our mama show love to his people. Everybody love boy. So yeah, I would like a lot of people to emulate him. Very humble human being. Watch I really work for you. Watch your channel nobody. 2024 no do preach. Watch Anya, watch the video. No need of talking much. Watch the video. Give photo a wedding. Anya bịa mama ka egwu arochukwu ọ bụ onye nwa na nwenu ka egwu maka okuku anyị egwu maka okuku ya na obe nwanne na ọ bụ nwanne na asakpa nwanne Aguleri ajụrụ m Aguleri na bebe asụwo oyibo nwere nne anyị na-emere obodo mmanwụ asụwo oyibo nwere nne ka isi na omenala wee gazia ntụ na agbala oyibo chiele mmụ Igbo ma agụ na agbala Igbo chiele mmụ obodo ọ bụ Aguleri bụ okuku Aguleri bụ obe mmamma Aguleri bụ ọba mmamma ndị Aguleri bụ asakpa na bebe obodo mara ebe ọ bụ eze omemma anyị esi n'ugo na-abọ gaa n'ugo na-asa eze omemma anyị na-emere obodo mmanwụ ugo na-abọ dịka ọbawa ụba n'obodo Chukwu Aguleri ma ụfọdụ amara ibe ololo igedo ntị nụ maka ugo na-abọ mmamma omelebele ugo na-abọ agụ na-abọ eze omemma anyị na-emere obodo mmanwụ ara agụ gwana bezi n'ụlọ na-egwu egwu eze gwana ni ọma mụ na-emere obodo mmanwụ gwana bụ ebi na-arụ chụrụ achụrụ ijiji gwana bụ ọgbanje mkpu na mmiri na anyị na-emere obodo mmanwụ gwana bụ ọgbanje akwa ọcha dibịa akwa ọcha na bebe gwana bụ dibịa ehihie na bebe urugbo anyị na-emere obodo mmanwụ ara agụ gwana bụ ọgbanje nwafọ na mbetọ eze omemma anyị na-emere obodo mmanwụ gwana bụ ọgbanje bụ na mbesa gwana bụ ọgbanje nwa bụ na mbitete eze omemma anyị na-emere obodo mmanwụ gwana bụ ka anyị na-akọwa eze nwa gwana bụ ọgbanje bami na abami ọmụ nwa onye nwa na-eyi Rabo banje bu na jete be ngomu nwane Rabo banje wa pale wo kilikili Ezo me marani ne mero obodo mawo
baro na ede de no mu nachi o he ju akare nne o mu nachi bi ebube Onija na-ekwu na nna ọrụ bụ konti nwere gị ghara na mbara Onija ịtọka nna enye gị butue gezi aka gị Onija ị na-afụzikwa aka Onija onye ọgbà gbé kẹ́kọ̀ọ́ níbi bẹ́ẹ̀ ìgbà kan nínú ẹsẹ̀ ní ìjọba ọ̀la tó máa ń lé wọ́ọ̀yì. Onija Diaraba. Upcoming governor Anambra State. Oh yeah, Coming governor Anambra State. Ọbụ na mbụ ajọ mmadụ. So that's the next thing I go tell now. Because the bonya mama ae. Owo bi o ka ti wa ga na so da dey dey be do. Aba bu ni se wa. Esu de. Ọkọ na esu le ko. Esu do na mo kene kwa le ke bi be na me bi be. Wo bi esu do Okonkwo na. Ego akalia. Come here. Ego kango. Ezu mokolobia the horrible country okay na kwa kana no bi no boto tanu ana go Onija na ye de umu nachi Ezu mokolobia ndana bro senior governor Anambra State ekele Ay bobo uta ya mama
address obodo address Anambra State achịkwa ekwe Anambra achịkwa Okonti chiki na enwe akwụkwọ nkwe kwere na nkwa na nwe onwe ba otu mo so bụ kọmishọna bụ atọ ọkwa bụ ya so o nwere ọ na-agwa aka ọkpọrọ edozi ibe ekipụta bịa akwa koba juru ga adọ na-eri ibe na-enwe aṅụrị ezu ụmụ okorobịa Anambra ekene gị o si na step nke ọ na-abana ọ mara ya ruru ebe ahụ ekwere na nkwa obodo a anaghị ekwere na nkwa ya n'oji ahụ obodo Anambra ya dịkwa ọ ya dịrị ya na mma Chineke mezuru ebu n'obi ya bụ ebe ọma ọ bụ ya Anambra Steeti. Ebe ọ na-eme a na-afụ ya anya.
all these things might be but outside that, without them, your guy has just begun. Because what my fault? I'm a witness. My pastor doesn't go there. I swear. I don't know how to shout it. You don't do the go up there. You don't do the go up there. Come to general. You should not go on now. You should not come on now. So everybody will go there. Exactly. Oh yes.
Yes, what mark? I use your crate. The chief coach. I'm coming. State live. Now we at the Ndobunachi. And you can watch live. The student commissioner and our student upcoming governor. Have you seen the chief coach? Anambra State Football Academy chief coach. With a short time, we're going to interview him to tell him how we feel. Exactly. You can see one of his players. With a short time, we're going to interview him to tell us how we feel. They are still eating, they are still enjoying. Today's not where they exactly. You can see the youngest PG. Am I right? Yeah. Of this particular time, I'm
Mobile guy, I can the youngest PG, now the whole world, not only Anambra, the whole world. I'm floating around, I'm not saying PG at this particular age. The sooner commission. The country complaints, the horrible Napu, or the MD Artma, Ex-dunukofia, ndị Igbo niile gburugburu. Ezigbo mmadụ, ijele nwoke, onye ka nọ na bịa n'ụbọchị tata na-ele elimede ụmụ egbugoro. Obodo na-eme elimede wee jụ n'udu, wee sọ ebe ebuba ndị Igbo kolọba ndị Igbo niile. Yeah, we can speak. How we have over no what did you I want no room about where I should have go. You Panako Nelle. You Panako Nelle. Oh no room about where I want. The chosen Mapo, you play as a large heart, you play more than heart. I'm like it. Oh no, one guy make POS and I can't get on. Don't make POS. Good man. Franco. Yeah, good man. I'll confirm. Yes. Man, I have by this time. This is hot time. Yeah, I confirm. I want this money though. I'll confirm Google already. Confirm or not confirm? Give an una chair. Much me from The youngest PG, the general of Umudoka, he play more than hard and it's for large hard. Now I can get to where he play also. You wouldn't be jealous.
The most humble person. Obro Peter be the most humble. No, now you the most humble. Conti complete. Now you the most humble. Most humble. Chairman. The most humble human. Probably to be at top again. The country complete at top go. Is here live. Ngamata fagin na kan etugi. Honorable Nwekwe Nwafọ Emmanuel Okechukwu. There is not going to get etu. Also man kids ugbo na mesi ike. Ke maka teze. Ke maka nubo tiji. Ke maka nubo Nwafọ. Ai ke na eri ugbo na mesi ike. Ai ke na eri ne. Kedu ku na trop no bosta ta no wa asina ndo mu na chi na eri ede. We bebe nwoke the honorable Conti complete. Yes. Nke bezoku bụ na ụmụ na chi na eri ede. Mwa bụ onye ugbo na-erikwa ede taa. Yes. Which is Hunter Ex-dunukofia local government. Mana asị na Conti bụ mụọ na airport. Mwe sie dịka all the way from Uke wee be ụmụ na chi. Maka na gịnị? Maka na Conti na-eme ọfụma. Conti bụ isi afọ wee kpọwa okwu. Yes. I'm going to enjoy the monarchy. Na Mike na erinne. When I say dokwu dika okwu na travel no bo start maka many ne o mego no bo start. Ine pa even ezbo mad ko the most humble person. Yes. Okwu na travel no bo start na. Ezokwu bụ na grace can be bought. Okwu na travel na Conti boy nwe grace. Conti boy na iso we mgbe local government. Mgbe ọ bụ chairman, local councillors. Obro ya na-eme ọfụma, obro ma alụ nwanne, obro ma na Ex-dunukofia bụ ife. I wish we so which is in when that's a DG so the campaign organization. So we and when a lot of obstruction, the man need the camp, man have APC. Most of us now never continue Kayano. Despite I am also rude of Mao, I am a Conti. Because na Conti man of general Madora general. Man who put on Monachi. I want to book every continue. I see you do I naga. Na make na eri na do preach when as kedo for preach na gozi ma ono na ezi ma ono no ndu ugbo niile ma ndu ụmụ na chi niile ndị na-etu na-eliko ede ọnụ n'ụbọchị taa. Yes, ihe na kere ndị niile ma ndị nọ n'ezu ma ndị nọ n'ugbo na ndị ụmụ na chi bụ na Ex-dunukofia na-eme nwanne Ex-dunukofia bụ ofu. Ihe kacha mkpa bụ na mmadụ ịmala ezi esi aga which is na Conti mala ezi esi aga. Anyị nwa bụ ukpo tọkwara na ụmụ na chi kpọtọ mmadụ wee tọọ mụnachi mana ọkwa anyị wee dị maka na Conti wee maara ezi wee na-eso Conti na-esosi ike n'ụzọ pụrụ iche si anyị ara nwa na ebe ọkwa anyị na maka na lotoko m ka na-etu ọzọ abụ m ọzọ mma n'ugbo ọzọ mma nke izu n'ugbo ọzọ mma i play more than hard ọzọ mma kenere na esi iji ka iji ka abịa na people na watch your life ma ndị na comment ma ndị si na ha maara gị ebe a ma ndị na-ekwu ya sị na nwanne nwoke Student commissioner. Oh no, we got him. No. I will. There's all get all of that. It's just going to do preaching. I will. We put him on natural one day. We put him on natural one day. Ex-dunukofia. Ogba student commissioner. After Soludo, I will come call What do I do?
How about the youngest PG? The youngest PG. Oh, no good. What about the youngest PG? The youngest PG. The youngest PG. Sooner commissioner within 2 to 3 weeks now. If you are like women go, I'll go. Okay, I will. Yeah, the children advice. If I need that for more Monday, my Sunday. If I only need that for more, always 2,000 in here. Let's check out. No problem. I will. 1, 2, okay, oh yeah, no, you go there. Okay, no journalist. Oh, go. I'll go, okay, no more. Then we got on Why am I producing the coca? Unfortunately, I still don't know my national surprise. I trust you. Consider
na-eme ya ka ị na-eme ego ọbụ Yeah, okay. We are using our dialect because of the traditional something that we are doing, being our culture. Can we know your name? I know that you are an Igbo. Yes. Can you tell me? Yes. Can you yes, student. Oyumanachi. Ha, Odogumoki. I can hear you. Can you hear the menu poster? I you make away another. But I'm an international man. It's a traditional something. Yeah, it's also culture in the Igbo. Yeah, which nobody in any way. As you can see, I will be angry. Oh, joy. I can hear you. I can also be the noble start town. Obi the mama. Actually, what a one better way.
this kind of festival. Only go like 4 to 5 days. Wow. So I think that's guy. And you say you're gonna come this one? Yeah, no matter what I will do this one. So witness it. It has been long, yeah? Yes, and I've been enjoying it. Yeah, exactly. But please, I used to see you on television sometimes, but I never know whether it's you or not. Please, can you be able to precise me very, very well whom you are? And tell others that are watching you live who you are. Because somebody wrote right now that this face is familiar to me. It seems like a footballer or a basketballer, but I don't know. Somebody wrote it now. So can you be able to tell them who you are and where you play, the club that you played? I'm a footballer. Actually, I once played in Dubai. Yeah, footballer, yes. Yeah, I play, but presently, right now, I'm in Solution Football Club in Anambra State. Yeah, Solution Football Club in Anambra State, the Soludo team. Yes, yes. Yeah, one of the clubs in Anambra State. I mean, the governor of Anambra State, one of his players, speaking. Yes. It's a privilege. Yes, to be in your town to celebrate Irie Day after 6 or 7 years back without coming back. I'm just having the moment. I'm just enjoying the moment. You're having fun, man. Yeah, it has been long. Yes. Exactly. Please, can you be able to know, just want to know the prayer you are giving to the people, both the one that based abroad and the one that based at home. What and what are you wishing them, and what are you giving them as a prayer? All I just have to say is for us to be focused, because you know right now it's not easy in our country. Yes. Yeah, also just to be focused and do the right thing. Yes. Because doing the right thing, everything will be easy for us. Yes. So thank you very much. Oh yes. Please, can we know your name once more? My name is Emeka Chidi Joseph. Yeah, this is Emeka Chidi Joseph. He is a pure player, playing for Anambra State, playing for Governor Soludo, the professor, the ex-CBN governor of Nigeria. Please, can you be able to tell us one thing or the other that you noticed on Governor Soludo, the person that I'm playing for? Actually, he's a good man. Yes. My first time of meeting him, one thing I noticed about him is that he knows how to address people on your category. Yes. Whether you are an admin or professor or anything you want, he knows how to address and talk to you. Yes. He's a good man. Very good man. Yeah, he's a good man, and actually everybody is seeing what he's doing. Exactly. I just hope he will continue like this. Yeah. Within a short time, the whole world we know you. We've known you in this part of Africa, but within a short time, the Europe and America and even the whole world, we just know you. Like Osimian, it will happen soon. And I'm giving you by to this year and next year, it will happen. I'm not a prophet, but I've seen it. Is a recap of your name once more. Yeah, nice to meet you. Emeka obi ọnụ ebe ko edike. The Suna, youngest commissioner. The most humble person, I made a documentary about that. Yeah, the most humble. The MD. I'm sure we'll know Jack. I'm not the general manager, not the MD. I'm sure we'll know I know we believe in it. Yes, I found the chosen. I'm a well made and what women. I'm well made and what women. I
legend That's why I flow with legend. That's not job. It's knockout time. Thirsty for more? Join the Pepsi Fun competition. Send us your favorite football fun pictures that show off your love of football and Pepsi, and you stand a chance to Conti complete. Conti complete. I can help you. I can help you. I can help you. Yes, I can hear in. I can also na big open. Can I go outside? I can hear in what's out. I can open that trap to no staff. I can hear in. Also, yes. So because I Conti completes. Oh, Conti complete palatable home. I know what. Consi General. Choose it. Anyone win. We know your name, sir. Good day. Yeah, good afternoon. Christian Okonkwo. Christian Okonkwo. Nickname the Bull. The Bull. Exactly what you are. Please, I would like you to present me very well. What actually made you to be here today? Why you are here at a Company's place? Yeah, one of my players said they are celebrating one festival, so I said, okay, let me just come and witness it myself. You know? Yes. Because he said the celebration is a very big celebration, so I said, okay, let me come and see it myself. And the way we are coming from Oka, when we are entering the town, I think I witnessed that it's a very big occasion. Yeah. So it's an Igbo culture. When we enter the country house, I so much appreciate what I'm seeing here. Exactly. They welcome us very well. They gave us everything that I just want to appreciate Conti and the brothers. Yeah, what I want you have to tell Conti, the person that invested I just in want to wish him well because he has a very good intention, and everybody that is here, everybody is celebrating him. Everybody appreciates him for the good things that he's doing. There's a lot of drink to, there's a lot of drinking, a lot of food to eat. So everybody here is okay. So I just want to appreciate him for hosting a lot of people, and nobody will say that he did it or didn't. I just want to thank him for good things that he's doing. Let Almighty God continue blessing him, giving also. I just want to appreciate him once more again. He's a good man.
Exactly. Thanks a lot. A recap of your name once more. Yeah, my name is Christian Okonkwo. Dibu. This is like your played some. Yeah, I played for clubs in Nigeria. I played for Nigeria national team. Exactly. Nice to meet you. Thank you. Because that name is so familiar to my ear. Thank you, my brother. I know we went in a place so high. We were going to make. I'm on a Canadian. Chinga can arena for the Madnazan no Monachino Bostatanuma. I went on a bay county complete. I was senior commissioner and our upcoming governor to be. And once the Molopin at Trap no Bostatanuma, only Elimede, Eguaro, no Monachino Bosta. I don't want them. Nambuka, I joined Kambulu back in a Canagma. Yeah. Which you had no monarchy today. If not, you had no monarchy. Mamma, Manaki, you had Makali. If Rockam, if I know where Nabai, yes. Eguaro, from Mecca, yeah. Naro. February, I get me, and another. So, no one waro Kairan, case idea. Yes. I don't know who be engineer, Emeka Okonkwo. County complete. Yes. Who MD Artma. Yes. Our one model. One model in Anambra State. Yes. If all the for others, they are complete. Or they go complete. Or they go complete. Yes. So, but I give the model in Nago, not a big car. I will not there. I need. I know go China Waro. If all man I got a megalo. The owner of the business. Mando no lazy. Oh yeah, Anago, Anagonzu, Anamanzu, Nagoji, and Echetafanina. So when you put it now, come on your name. Now what is here then? No, I Mawoke, Mama, on your Buakaji, Buaka, Bunamwa. So now, Aronga, you get that down, Mamma, and I don't care. If no Macale, and I'm Kedo for preaching a golo ndo national posta ta mano no manisi county complete our senior commissioner and our upcoming governor ofon na go n'isi onye obuna bu onye nwe nkie na ndị ba isi no na nwezu wa ilu na asi na efo na etu ono kita no bia ka ano kita na eri ife no na bazu go for ndị mmadụ ọzụ ka ndị mmadụ kita ndị mmadụ azụ ndị ọzụ azụkwa ndị ọzọ uge so na ebele anyị na-ekpeli ya na Chineke enye ogologo ndụ na arụ isi ike etu o si ebia ndị arọ nwa disi ye na nke arọ nwa ya abịa nọ ya aka so n'onye nwe ekpele anyị na-ekpeli isi ndị ụmụnna Chineke nke onye na-eme wee ezigbo ife agazieli ya ọnwa ya ka ji ife onye na-eme anya rarata ya na ha nwee ka ndị be anyị si ekwu ya so daalụ nwanne m na mekeneri nne esi jide ka eji onye asa jide ka o ji na ọ na-eme mma afọ gị isi agba mee ka ibe niile na-aga nke ọma anyị kenere leta m ka na-etu ọzọ tinyelugo ọ dị n'isi abụgodo ugo ọ dị n'isi anyị kenere nne esi jide ka eji isi elugo na onwe enye Oh, okay. I want to tell no, we went in the place so hard. I can hear it. I say, I'm not I'm alone. One on one, no. Number mistake. And can we not talk about starting a hundred years? Number well, if I want to me, attack and move even for that and over. Now, but I'm back on that and I'm going to be now. Yes, I remember I'm going to leave them. Yes, I'm sure.
Nna m ekene rinne ese nweta afanye na nka na-etu eji mala gị. Mụnwa bụ Izuchukwu Ọgụnta, Onowu Mbaokwu, Deputy MD Ọcha Brigade. Yes. Yeah. The Deputy Managing Director Ọcha Brigade, Anambra State in as a whole. I can hear it. But no monachi, we're fully for man and enemy. Enwe m obodo dị mba mbachi mba dị ndị ukwu mana menwụrụ m ibe onye ame wepụ aka o si sote dị ka oli tata wee dị otu ọgbazi ọfara ka ebe ahịa mmanwụ na-afụ bie ọga m ka ọ hụ onye ọ na-esi n'aka ewere ibe ọma ọga ka ọ hụ na m ekene rinne kedu ọfọpụrụ isi na-agọlị anụ ụbọchị tata ọ na-agọlị ọ na-emebegwa ebere mebe n'isi egwe na from now to next 2 months na ọ ya wụ Commissioner na Transport Anambra State. Chukwu emego nke a. Edebe edebe. Gawu nke lo oli. And ọzọ na-agọrọ na ọ ya onye jiri aka oji na ọ ya wụ Governor Anambra State. As time to come. As time to come. Ọ ya achị Anambra. Ọ na-eme mma. Ife ọmụmụ aba deputy na ama ha na ama awụ na ya becha ruo anyị nka. Ma mgbe o jiri nwa udu mmadụ maka Governor olie. Olulie eziokwu onye owu ni. Kedu ekpere pụrụ iche na-ekpere n'ụbọchị. Yes, kedu ekpere pụrụ iche na-ekpere n'ụbọchị taa. Short, I'm not going to man coach no one. Man don't go much. Man coach ka aka da je. Akwamia. Governor today to Akwamia. Ezu Mokolobia ya kale. Ezu Mokolobia. Ana be gbo negi. Ashi na governor kwa nke iko ya uchi. Oh, chego ma ana ma chelu bo ya. Ya na sin na nke. Oh, chelu. Do na chani na so do che. Ezu. Oh, ya na mwa. Awu na le ke sa pe kwa, ma no kwa ni ya. Tie mic no no. My commissioner. My commissioner. My commissioner. Ah? Oh, commissioner. Chairu kana buno yoyo ya no life abia no chairu chaga chairu mela ida kana me no Onowu awo Okwa asaba ka ewuji asaba. Asaba. The most humble human. Neme. Asaba ba butu yo kwa asaba. Asaba. Hey! Emede. Odo nwoke wee na chuna bega anụkpọrọ kene John ihe apala aka onele wee na chuna bega ijele ndị Anambra State anyị kene eri nne the ex local government chairman nna m Dunukofia anyị kene eri nne onye bụ ị na-eme mma erite mgbe ụtụ nna m onye bụla ndị mmadụ wee zaka ezi azụ na begi na ụbọchị tata nwa na-eri ede wee sị ka malokwu nwee ike ịtụrapụ n'otu obi dị n'ụbọchị tata nwa mana nke izukwala ọrụ ndị na-agwachi eze live onye bụ ụfọdụ ma onye bụ n'ọkịkwa ndị amara onye bụ OPRAHUB-TV. Yes. Afọ m nwe Injinia Okonkwo Emeka. Ahụ m ezigbote onye Ụmụnachi na Dunukofia local government. Ịbatakwa Ụmụnachi jụọ maka nkwele obi na mmiri. Nkwele London, ahụ m onye nkwele London. Dunukofia local government. Nna m I can eri the best village enwe na Ụmụnachi can eri. Yes. Kedu otu obi dị n'ụbọchị tata na-eri ede ọ ka ọ ji adịghị mewo si na ihe a na-agụ arụ. Yes. Obi dị nso aṅụrị. Ịma na taa ụbọchị ụka. Yes. Taa Sunday ihe anyị ji mara Sunday na weekend elimede the last day of the event. Yes. Today ka anyị na-apụ eke mmụọ osisi niile ya-apụ eke apụ apịacha osisi before mmụọ nkili apụtazịa. So ihe na-akụ na ebe after 4 to 5 ịpụ a na-eke na ọ mmụọ nkili nọzi mmụọ osisi apụchago ihe ahụ ihe ụmụ nwoke ji wee kalị nne ha ofu mgbe ka a na-eme na arọ ihe a na-eme ihe eji eme ya ihe eji ama odogwu esi n'iwu nwoke zuru oke ịpụta eliche na-apịa osisi ama m inwego vidio ebe a na-apịa osisi a na-apịa osisi na-eri ife ihe aṅụrị ịbata Ụmụnachi ma na Ụmụnachi na-eli ede na-elisi ede kọlchọ Igbo ama nna nna kọlchọ is our pride. Pride ndị Ụmụnachi kama mmadụ na-aga abata Christmas a lot of people came from abroad because of this. Ihe na-ekwu abroad na-abata nwụrụ ọnụ ihe a na-eche ori live video a amali ka o si ada Ụmụnachi na Ụmụnachi elimedu Ụmụnachi ọ na-ada ya eziokwu nna m aka na-eri nne asị na gara mmadụ ọkụ ọra
anyị kenere nne ogo ndị mesi ntabịa akọwa ọ bụrụ ndị nyere aka ndị imebe aghọlụ mmadụ n'ụwa ma ndị enwezi hope ha gwuchara otu isi mee efe ka aghọlụ mmadụ ha eluzigo hope entirely asọ ndụ mmadụ ka chọrọ n'obodo enwezi ụdị mmadụ na vileji ọ bụ n'elu 5 mana nsogbu ana everybody nọ n'obodo a ya abụ gịnị emelonia na ma kenere nne anwụ na asịgodo fọpụrụ chi na-agọzi ndị nọ n'ezi na ndị nọ n'ụlọ n'ụbọchị tatara nwụ na-eri ede ọganiru nke kachasị udo na ọganiru ha na-ekpele dibọdụ onye ụmụnachi ma onye Anambra bụ ọganiru ma ndị nọ na Anambra ma ndị nọ na Naịjirịa ma ndị n'obodo oyibo nke ọ bụla onye na-emewe ezigbo ife na ọ ga-abalị ya ọ ga-adịrị ya na mkpa ka anyị si wee lie ede taa wee gụọ arụ wee kpelu Chukwu nọ n'eluigwe si anyị na-edo anyị ya chekwaba anyị na harvest nke dị isi erika na nke next year ga-aka mma anyị bata ka anyị lie ede next year nke anyị mere isi epe ka anyị ga-eme emesie ike na ogologo ndụ narị isi ike ebe ndụ na-adịrọ nwekwa ihe ọzọ ọganihu aga-adịzi ndụ isi nna m ekenere nne the MD Artma Anambra State, the ex-local government chairman, Dunukofia, when the Sunda commissioner, and after Soludo, our next governor to be, the county complete. Yes, exactly. My horrible, I salute you. My tune is down. I can hear in there. You never go over the philanthropist cable. I can hear in there. Ano flyer to, oisi flyer to, onye voice na ọfụkwa anya okwu ọsụ na ndụ anyị na-adị ya njebe ndụ ka anyị dịkwana ndụ wee na-asị mmapụ enwe na ama n'agha amachi ya aka na-agakwu ọfọ na be ọfọ ka na-echighezi azụ ọfọ bụ senior commissioner of course the next governor na-ekwu ihe onye ga-abụ okwugo nke ya bụ wee kwuo na ị ga-abụ mmadụ osia mmadụ ike baalụ nna chi ọrụ a ka ị na-abalị nna chi onye ka anyị ji bịa ebe a niile wee zuo prezidenti wee gosi na Igbo niile ezugo wee na-asị na ọ ya abalị ndụ onwe ya agbagharịrị dịka aka oyibo maka mgbe aka oyibo ka mmiri gbago maka ozi Engineer Emeka Okonkwo can have all of do preaching over start been to the now festival Umunachi program. Yes. I will continue from Orupu. You say our senior commissioner. When I said, before I got senior commissioner. We're going away. I'll be able to go. You say,
Anyị na-azụta dollar. Ise. Anyị na-azụta pounds. Ise. Anyị na-azụta naira. Sefa. Anyị na-azụta ọganihu. Anyị ga-eji. Ise. Say Obi Adama. Okay, but I'm not talking. I'm not talking about. Obi Adama. Obi Adama. Oh, man. But all the glass cup like 3. Come on, now, we're treasure money. Oh, no. And the woman was on our treasure and our on the police. All the cat. Oh, Chief Engineer Emeka Okonkwo, the MD Artma, and by God's grace, sooner commission first pause takes in Anambra State, and after Soludo regime, the expecting governor of Anambra State. By God's grace, we're going to use our dialect. We're already here there. Yes. Right now at his place. Yes. I said now what we oh, I do I want why is your man testimony down on your other testimony down your buy a wife. Yes, sir. I'm not idea the noble start. I'm going to use our dialect. No galofuma. Of course, no galofuma. No, a bay engineer. Conti complete. One name. Okonkwo, the conti complete. Yes. It's a bomb match. It's leadership style is just inclusive. I'm not a one. I'm a mere since it's been on. Yeah, what are you wishing him today? What am I wishing him? Yeah, today we celebrated the area there. I'm wishing him the best thing what's the best thing that there is in this world? Of course. The best thing that there is in this world is what I'm wishing him. He's my personal boss at the office, and he's my brother. And I can honestly tell you, I've never seen him but as nice and kind. Exactly. Like Kunji. I'm British, I don't care, but I tell you the way it is. And exactly how it is? Pardon? From the people that came here, what they testify, exactly what it is. Well, I'm saying the truth. saying. I don't mix words. Yes. I say things the way they are. Exactly. Because that's the way I was brought up. But I've never seen anybody like sincerely
like him in Anambra State that I've worked with. Exactly. He's too kind, as in too kind. I don't know how to say, but he's next to nothing. Exactly. And when I'll talk about his work. Anytime they see a need and they get him, he solves out the need. He fills in the gap. He's done it at the local government. He's my boss in the office. Exactly. You can testify for yourself. And I used to like, where does he get his energy from? Where does he get his IQ from? Because he sorts things. Everything is complete with control. Already blessed before he was born. I think so, yes. Yeah, yes, exactly. Because I think he's made what he is when he was born, really. His dad is one of the best as well when it comes to education. But do you know that he's going to be the commissioner of transport for Anambra State very soon? I'm not going to say that we are the very soon. No, don't worry about that. We've known that. We know that for a long time. Yes. That's like confirmation. That's what we're waiting for. Yeah. And then Soludo will do his tenure. And when he gets to Central again, my brother is going to be there. Because he's got all the qualities. He's very young. Exactly. He still has a long time to go. And I can tell you he sorts things. And he's going to rule this particular state. That's what I'm saying to you. But a lot of people love him. Everybody loves him. We love him here. More everybody in Anambra State loves him. And like I said, unless you don't tell him, he listens and he smiles all the time. That's the quality that I don't see most people around here. Exactly. So, the most humblest woman on earth, I can very see. Humble. Okay, you've seen all of us. Very humble, more than P2B. I'm not going to talk about P2B. He's my brother and I know him very well. I don't know P2B. Yeah. He's very humble. Since and he's always very happy. Yeah. And I tell you, I love him to bits. He's too kind. He looks at my face and you're not smiling. Exactly. He knows, he just sees it and he knows it. It's like the best social worker, caregiver that you can tell in this world. Exactly. Erika, pop your name once more. My name is Nkemu Madi, married to Madi Agunkunri, but I am from Umwezumnachi. I'm Ex-dunukofia. This is my village. We knew that. Exactly. Ex-dunukofia. Thanks a lot. Ex-dunukofia. That's what I am. Exactly what you are. Yes, of course. We were there where you took the chief title. Where you? Yes. We were there live. Yes. Where you? Oh, I don't know. Yeah. The journalist. Thanks a lot. Yeah. Darling. All right. I know that I was email yeah. All right. All right. Yes. Anybody have what I forgot? I cannot be High Chief Engineer Emeka Okonkwo. And I be like a number starter. No starter and they do preacher. You know, they host everybody. A lot of things have happened. If we are all our upcoming Commissioner for Transport, by God's grace, we are saying. Because a lot of friends came, a lot of people enjoyed themselves, a lot of people ate and drank, who has gone today being the traditional rites of Iriede of Umunachi. You can see him, a very nice human being and the most humblest woman on earth. You can see him, Chief Engineer Emeka Okonkwo. You can see his friend from Orupu. You know him right from time. Hi for we know him right from time. I'm making a ring. I just know no here. I was going president. He get world 7 years. Yes. Luoni is here na Central 4 years. Luoni is in the PG na Central Senatorial Zone 4 years. Luoni National PRO PG is 4 years. Luoni is here na the whole of Southeast 4 years. Yes. By special grace of God, blew the president, number one Igbo citizen, Anambra State. Exactly. Yeah, exactly. You have to tell us more. And reason, yeah. Oh, come on, the EBS here, talk a KG, look, this year. Zambia Bay Conti. Oh, Kaisi, the car. Oh, Adam Mochi, Kaiji, Chawakwa. Wabona na the tata. I went back I know nearly. I was on Uruka and Ejicum. Money is open. No, I and Ejicum. Where's he's the one of Talozo, go Chilozo. Yes.
onye nwoke echi ọzọ dị ka ọfọ enweghị ike osisi nkịtị ka ịtụ dobe inwe ọfọ onweghị osisi nkịtị ka idobe mana inwe ọfọ dobe ike nga onye nwa na nwoke echi ọzọ dị ka nwoke agbara amụ onye atụwa nwaanyị ime maka na eje obodo ka ekwu okwu ati kedu okpu ọzọ ya onye nweghị okpu ọzọ icheregodu ndị nze kwusie ọkwụ nke ndị nze kwu ka anọ onye aka mitin n'obodo asị ya cheregodu ọtụba nwaanyị ime ọka mba ọrụ okwu ga-eji ekwu okwu ọrụ okwu na-emesiri okwu ga-eji ekwu okwu ihe iche ọzọ pụtara bụ na ma ndị mbụ ma ndị ma ihe niile obodo ji kwu mgbe izuzu izube nna ya ma ndị bụ ụzọ bibe na ma ndị senti mgbe gboo na ha ga-mara ya ana izube ezu na nwoke ọzọ bụ izu ezu na nwoke onye echi ọzọ bụ artificial na ọmata ihe ọ bụ iburugodo prezident ọgaine imesi nri tu as prezident akpọ fọma prezident a na-akpọ mmadụ fọma ọzọ chakwana ka anyị asọpụrụ na ji sọpụrụ ihe na-emerụ unu ihe sọpụrụ nke na-emerụ unu na-emerụ taata dị ihe a anyị atụgo nzu tụta mmanya na gọọdụ nye ha nke ha ọ bụ isi a achọzi isi a ebu ụzọ wee na-enweta anyị na ka m ga-abụ unu gọsịa etu akwa ka unu ga-esikwa wee bebe mana anyị ka nyekwa nke anyị Emeka ị na-abịabu abịabu na ọkọntị onye abịaba eri igosi ụzọ ọ dịghị izi mmadụ ịbụ onye owu obodo obi adama a na-etu mbụ n'onu owu anyị gara mba wee bịaba ebe a adị ihe na-eso anyị so anyị wee bịaba ebe a na mmụọ na mmadụ dịbe anyị so anyị n'azụ ihe na-ekwupụrụ anyị so anyị n'azụ ekwuchakwa na agbakwuru nze obi adama general agbakwuru nze ihe maka ejisi biko a na-ekwu okwu ejisi nke anyị kenegodo ịma na onye isi ndị kansa mana ezu ka anyị kene dị gọvanọ of Anambra steeti onye na-eme mma wee nwee ike ịfind nwanne anyị nwoke wọdụ ịbụ chairman local government n'ọlụta chairman local government ọfụma the congest ụzọ anyị ada agabuzi aga echeta obi amapụ ụzọ gaba ebe a wee kpaa na onwe ebe ga-abịa etinye ụzọ niile dị na Anambra steeti agaba ewee nye chairman ọkwa MD ka ọ na-arụ ya ọ na-arụta ya ka anyị kenekwa n'usoro udo maka na ihe o mere ọkụ ikuku na-ekusa kịta ana m abịa ebe a nwekwa ebe anyị zuru ụlọ ozugbo m obi so bụrụ ekene na ụkpa nwunye anyị wee na-eme ada m kenekwa anaghị ndị Igbo na Anambra ibulu m ụzọ fia ị na-ekenekwu ya si na anyị ga na-alụsi ọlụ anyị kene na ọkụ ọnya anyị n'aka na-ada atụ anyị ga-alụ ọrụ isi onye bido wepụzi aka otu so n'ife niile a na-eme asị m ebe a mmekwu ya asị m onye ọbụla chere ya onwe ihe anyị emere ọka ka mkpọ ese ka ịgbasi ngwara nọmba tiere ma memori anyị na-agụkwa anyị na-agụ n'isi onwe anyị ịgakwuru ebe akwụrụ ebie nna na-asụ anyị na-akapụ ya onye adịgo anyị nwa na-adịgo
Oh, Chile, good no come on. Chile, good member. Chile, good member. I don't work here. Everybody black. I know about your life story. People are not comments. I know him is my brother. I comment. I can't. Nego do work and come here. The Sunda Commissioner. I can't do come here. Engineer Emeka Okonkwo or do work here. Onye obodo Jibilu, omemma n'obodo. Onye mere obodo mma, so many people know all thousands of youths. The ex-local government chairman, Ex-dunukofia. Artma, bless for her.
Chief Engineer Emeka Okonkwo Bastata. And the leader. Kedu afọ bụrụ China Golia n'ụbọchị tata? Kedu afọ bụrụ China Golia? Ka kọmishọna ahụ enye wetin 2 weeks ruo ya aka. Chief Engineer Emeka Okonkwo Senior Commissioner. After salute our next governor, and then I feel no any casualties. You don't have casualties. Yes. What on here? Moto Jueja, August in our harvest. Harvest, no, you go now. Like delivered this was a successful one. Yes.
I know today will be whether you like it or not. Whether you like it, yeah, I know today will be and the reason for the Abakulunze, as a result of so much respect, regards, love, more arrow. For Namuku, who are Abakulunze, not natural. That's Abakulunze time I can have a dinner. After the chicken. I wear power where guy get you as to continue to promote the legacy of a hero. Oh, now Wakati say why you need to put today. Yes. He's a great man. Wherever he is, he will be proud of his son. Yes. Yes. The legacy. I'm not going to agree happen on men and a jebo. I'll take out the Bible reason. Manuna for a limit down after Wakati say go. Must you want that I listen on your go car? I bunya. I'm Odogwa. As the year goes by, and after more, and then when more, and after more. Wherever the man is, he will be proud of what is happening here today. Yes. So because here Nanaba Tunu, bear Abakulunse. Cultural festival. Onye gwa m so ofu okwu ma ọgwago m n'ụwa ahụ na ịmacha akwụkwọ maka mpụta agụcha SS2 gbaa sekọnd na klas bịa na-agụ ya agbakwa m sekọnd na-eche ka onye m ego ihe ọ sị m bịa nwa m ọ wụrụ ịma akwụkwọ bụ isi ịmacha akwụkwọ ịmala ihe ụwa ọ ihe ụwa ka anyị na-agba mbọ ka anyị malụ Chukwu na-enyekwula ya ka anyị mala ihe ụwa adịghị m iji okwu wee kwugbu unu maka anyị kwuru anyị nwere ike ekwugide kwue ma nke gbasa ikwu a na-amara m ewu okwu na-apịa m arụ ma igbo nwakwụ ọmakwụrụ m ka esi asụ biko unu ga-ewe n'ọbụ unu kunu bata na ihe agabigago na these 4 days betanụ ọwọzi na-arụ na ma otego na ma ọ na-arụ ewu ka so biko anyị enwego mmanya nwee mmiri nwee ọjị nwee mmanya ọkụ nwee ego eji chọọ ọjị nwee 100,000 naira eji wee chọọ ọjị wee sụrụ biko n'ọnụ Agbakulunze ijechaba Agbakulunze na iru ọkpalọkụ ya gbakwe na Agbakulunze n'okpuru ya. He's a great man. The man who's up tomorrow! The man who's up tomorrow! That goes in the way! Because no. Now, Baba. Not yet. Now, Nkao, case was in the camera, Nkao's Robelen jacket. Now, Baba, one day,